Achọrọ m ka ị nene ife onyonyo a na-eme n'ihu O anyị. nwere nsogbu m na-enwe. And nsogbu ahụ, enidiri m enyemaka. Biko, onwe onye nwere enyemaka ọ ga-enyere m, ya bụ enyere m. Gịnị bụ nsogbu ahụ? Kee ka m ga-esi asụ asụsụ Igbo na-etinyere ya oyibo? Biko, o nwere nwanne anyị nwaanyị wụ ada ndị gboo, ka o si asụ asụsụ a, ọ na-atọ m ụtọ nnukwu. In fact, obodo m nọ n'ime ya, ngwa lee, etila m in fact. In fact, ọ wụrụ English. Obodo m nọ n'ime ya na-asụ asụsụ English, ah, English. Obodo m nọ n'ime ya na-asụ asụsụ oyibo. Ihe ha na-asụ asụsụ ha. In fact, ịsụọra ha oyibo, ha sị gị ga-amụọ ka esi asụ asụsụ ha. So biko, enidiri m enyemaka. Nwanne anyị nwaanyị, ndewo. Ebe a i tinyere "in fact", ife ị ga-etinye na ya bụ "ya bụ". Ka anyị were ọmụmaatụ: "In fact, it is like this." Ikwuo "ya bụ n'otu a ka ọ dị", nke a wee dịrị gaba. Ebe ahụ i tinyere "so", itinye "mana". Mana otu a ka ọ dị. "So it is like this", mana otu a ka ọ dị. Ịfụgị ya? Mana ọ bụrụ na ajụjụ ka ị chọrọ ịjụ, ikwuo "So what are you saying?" Iwelu "ya bụ gịnị ka ị na-akọwa?" ma ọ bụ "mana kedu ife ị na-akọwa?" Ịfụgị ya? Ọ bụrụ na "come on" ka ị chọrọ ikwu n'ọnụ Igbo, ị nwere ike welu "bikonu" maọbụ "jisie ike". "Come on, do this thing like this." "Bikonu, jisie ike mee ife a otu a", maọbụ "jisie ike mee ife a otu a". Ọ bụrụkwanụ na "move on" ka ị chọrọ ịgwa mmadụ, isie "gabala onwe gị". "Move on", gabala onwe gị. Ọ bụrụ na ị chọrọ isi mmadụ na ịdịgo tired, isi "ike gị agwụgo m". Ife a bụ ife a ga-eji nwayọọ nwayọọ wee mee gịnị? Wee tinye ya uchu. Ọ bụghị ife mmadụ nwere ike ịmụta otu mgbe, maọbụ otu ọsọ, maọbụ kwa mgbe, maọbụ ozigbo ozigbo. Ife ojiho bụrụ ife ị ga-amụta ozigbo ozigbo maọbụ otu ọsọ bụ na unu mana ọ na nwa ka ọ kara ịbụ. Ọ bụrụ na anyị tinyebere uchu na-asụ sọsọ asụsụ anyị bụ Igbo, na-agbakwunyeghị asụsụ Bekee, ị marụ na ị ga na-emetụ ya otu a. Mana otu ọ bụ na anyị etonitego, anyị bidoro na nwa gbakweba asụsụ Bekee na asụsụ anyị, anyị etonitego unu, mana anaghị amụzi aka ekpe na okenye nọọ. Nwayọọ nwayọọ kwazi ka ị ga-eji tinyebe ya uchu, tinyebe ya uchu. O nwere oge ọ ga-eruo, ọ malụkwa gị ahụ. Nke bụ eziokwu na ọbụla nke a bụ izizi ụmụnne anyị na-ezitere m ozi ka m kọwaa fa ka e nwere ike isi na-asụ asụsụ Igbo na-etinyeghị oyibo. Ọ dịkwa ka anyị ga-ebido ịkụziwe maka asụsụ Igbo. Ka emesịanụ. Ada ndị gboo bụ afa m. Nyere m aka pinye aka n'akara ịfụnanya, zọnye ụkwụ na ngalaba okwu, ma tụsaalụ m ozi a. Anyị ji ohere a wee na-edejelu ndị nne na nna anyị akwụkwọ, wee na-asị unu biko, ka anyị na-asụrụ ụmụaka asụsụ Igbo anyị. O nweghị ife dịka ịsụ asụsụ gị, ka ọ ga-abụ ọsọ chụba gị echi niile, ị nwee ike were asụsụ gị wee mee gịnị? Zọrọ onwe gị. O nwere ebe ọ ga-abịa ịpụta, okwu sie ike, ịsụ asụsụ gị ka onye gị na ya nọ ama nghọta ife na akọwa. Kedụzi ka ọ ga-asị ma ọ bụrụ na ị nọrọ n'ụdị ọnọdụ a, asụsụ gị ị mara asụ, ọbịa bụkwa na iwu bụ na iyi ekwu okwu efunanụ ya nụ na mmiri ama efi n'anya. Ọzọ dịka nwanne ya bụ, ọtụtụ ndị nne na nna anyị nke agbara ọfụ a nọcha n'ime obodo anyị na-abịa na-eche na asụsụ Igbo, na onye sụghakwa asụsụ Igbo, ị mara na ya bụ nwatakịrị aha agụ akwụkwọ ọfụma. Ọ kachasị ndị nne na nna anyị nọ na ime obodo anyị na-ebu akpọrọ ụmụaka ha na-etinye na nnukwu ụlọ akwụkwọ. Ha bịazie na-asịzi ha kụziere ụmụaka Igbo. Fee amarọ m ka fa si echie ka ọ ka ha m otu a n'ọnụ. Ada ndị gboo bụ afa m. Ma unu chetakwa na ndị nọ mgbago obodo oyibo na-achọ ka amalụ ka a ga-esi asụ asụsụ Igbo anyị. Anyị nwa nọ n'ala Igbo na-achọ ka anyị ṅomie ndị obodo oyibo. Ọkwanụ nya bụ n'ụwa dị ezu oke. Ka ọ ha m otu a n'ọnụ. Nyere m aka tinye aka n'akara ịfụnanya, zọnye ụkwụ na ngalaba okwu, ma tụsaalụ m ozi a. Echefukwana, ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo maka adịm mma nke anyị bụ ụmụ Igbo. Ndewonu, ka emesịanụ.